Obi Igbo ndị ọma ndewonu ekelekwa m unu nke onye na-emede mma ya gaziere ya oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Wednesday abalị 28 n'ọnwa asatọ afọ 2024 ma bụrụkwa ahịa afọ n'ala Igbo n'iji malite chee ntị ka ị nụrụ akụkọ isi akụkọ ndị hiri odo na akụkọ anyị taa. Otu pati Labour na-eyi egwu inye gọvanọ Oti nke steeti Abia ntaramahụhụ maka ebubo nnupụ isi nke a na-ebo ya. A ga-eli ozu onye isi oche otu ọhaneze nwụrụ anwụ Emmanuel Iwuanyanwụ n'abalị mbụ nke ọnwa Nọvemba. Onye isi ala Tinubu ga-azọpụ njem maka ịkwalite akụnụba ala Naịjirịa site n'ịga mba China n'ọnwa Septemba. Akụkọ ndị a na ndị ọzọ ka m ga-ewetara gị n'aka ngwa ngwa. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ ndị a chezie ntị gị ka ị gere ha n'uju. Ọgba aghara nke na-akwagharị otu pati Labour na ha akawanye njọ dịka ndị isi nke otu pati ahụ adọla onye gọvanọ steeti Abia bụ dọkịta Alex Oti aka na ntị ka o legide anya n'ịchị ọchịchị ma kwụsị itinye ọnụ n'anya n'otu esi edu ndu n'ime otu pati ahụ. Nnukwu onye isi oche nke otu pati Labour bụ Julius Abure nyere ịdọ aka na ntị ahụ n'ọgbakọ ndị ntaakụkọ nke hiri odo n'isi obodo Abuja. Iwe ya sitere n'ọgbakọ nke ya na gọvanọ Oti nwere ebe ọ nọ gwa ya ebumnobi ya nke inwe ọgbakọ nnukwu otu kọmitii ije ozi nke otu pati ahụ n'abalị 31 nke ọnwa Ọgọst iji kposaa otu kansụl ije ozi nke steeti nke pati ahụ n'ogo etiti, kansụl nke ije ozi n'ogo steeti nakwa nke ọchịchị kansụl nakwa wọọdụ dịgasị iche iche na-adabere na oge ọchịchị ha abịala na njedebe. O mere ka ndị nta akụkọ mara na nnukwu otu kọmitii ije ozi nke otu pati Labour ehiwela otu kọmitii ịdọ aka na ntị nke ga-enye onye ọbụla n'ime otu pati ahụ dara iwu ntaramahụhụ ma ọ bụkwa na onye ọbụla nke chere na ya dị mkpa n'otu pati ahụ bụkwanụ onye mere mkpebi ndị nke nwere ike imebiri otu pati Labour ihe. Ka ọ dị n'agbanyeghị egwu nke otu pati Labour na-eyi megide gọvanọ Alex Oti nke steeti Abia n'oku ọ kpọrọ ka ehiwe otu kọmitii nlekọta na nnọkọ ọbụla nnukwu otu ije ozi nke otu pati ahụ ga-enwe, onye gọvanọ a mapụkwala ọkwa nke ọgbakọ ndị aka ji oke gbasapụrụ agbasapụ nke ga-ehi odo n'abalị 4 nke ọnwa Septemba n'ụlọ mgbakọ oriri nke nọ n'obi ọchịchị dị n'Ụmụahịa. Ndị aka ji oke akpọrọ oku na ya bụ ọgbakọ gụnyere ndị ga-anọchite anya otu jikọrọ ndị ọrụ nakwa ndị nke azụmahịa, onye zọrọ ọkwa dịka osote onye isi ala na ntuliaka afọ 2023, osote gọvanọ steeti Abia, ndị omeiwu ndị nọ n'oche nakwa ndị pụrụ apụ, ndị nnọchite anya n'ụlọ nzukọ nnọchite anya nakwa ụlọ nzukọ omeiwu steeti dị iche iche. Na mgbakwunye, ndị otu ije ozi nke Abure bụ onye isi ha, ndị chọkwara ịzọ ọkwa gọvanọ nakwa ndị zọrọ ya bụ ọkwa gọvanọ n'oge gara aga bụcha ndị esokwa kpọọ ya bụ oku. Ọkwa ọgbakọ ahụ nke rutere ndị ntaakụkọ aka bụ nke onye gọvanọ steeti Abia bụ Alex Oti nakwa onye ji ọha otu pati Labour zọkwa onye isi ala na ntuliaka ezumezu nke afọ gara aga bụ Peter Obi. Gọvanọ steeti Anambra Ọkammụta Chukwuma Soludo na-akọwa akụkọ nke akwụkwọ akụkọ Daily Trust kọrọ n'ọchịchị ya na-eme atụmatụ ịgbazinata ijeri naira 245 iji kwalite usoro mkpata na mmefu nke afọ 2024 dịka akụkọ adịgboroja. O mere mkpughe a mgbe ọ na-aza ajụjụ ndị nta akụkọ na-agba ya ka ọ gbasachara ozi nyere ndị steeti Anambra
n'ikuku iji merube ememme nke agbamafọ 33 nke steeti Anambra gbara kamgbe ekewapụtara ya. O kwuru na ihe na-achọ iru afọ atọ ugbu a ọ malitere ịchị dịka gọvanọ Anambra o nwebeghị shishi maọbụ peni nke ya gbazinatara site n'ebe ọbụla dịka ego mgbazinye. Ọ gara n'ihu kọwaa na ọchịchị ya bụ nke nọrọla ugbu a na-arụ ọrụ bụkwana nke na-agaghị agbazinata ihe ruru naira 245 ebe ọ ka na-emefu ihe dịka naira 121 bụkwana nke karịrị nke ihe metụtara mkpata na mmefu nke afọ 2024 nke o ji n'aka. Onyeisiala Bola Tinubu ga-enwe mkparịta ụka ya na onye ogbo ya bụ onyeisiala mba China bụ Xi Jinping n'ọgbakọ mmekọrịta ihe ọnụ n'etiti China nakwa ala Afrịka nke ga-eyi odo n'agbata abalị 4 na abalị 6 nke ọnwa Septemba afọ anyị nọ na ya. Onye na-ekwuchite ọnụ onyeisiala Ajuri Ngalale mere ka ndị nta akụkọ mara maka nke a n'obi ọchịchị ebe ọ kọwara na onyeisiala bụ onye ga-ekwukwu okwu gbasara udo na nchekwa na mpaghara Afrịka n'ọgbakọ ahụ. Onyeisiala Tinubu ga-elekwasị anya n'ihe metụtara ịga mba China iji nọchite anya otu ECOWAS n'ọgbakọ ahụ bụkwanụ otu nke ọ bụ onyeisi ya n'ihe metụtara ndị isi ala nke mba ndị dị na mpaghara ọdịda anyanwụ Afrịka n'ime otu ECOWAS. Nnọkọ a emerele nkwadebe ya ga-adị n'etiti onyeisi ala nakwa otu n'ime ndị isi ala na mba ụwa ma dịka onye dị ike bụkwa na onye China nke ga-ewere ọnọdụ gburugburu mkpachisi nke aghara nke otu ụlọ ọrụ mba China na-akpachisi akụrụngwa nke bụ ngwongwo Nigeria ha hụrụ n'ebe ọbụla anya ha dara ya bụ Zhongshan Fujian Industrial Investment na-eme ka ọ dị ugbu a. Onye Chief of Staff onyeisiala Femi Gbajabiamila ekwuola na enwebeghị usoro ihe omume maka itinye ihe ndekọ oronshanye n'ọrụ nke ọchịchị etiti ji n'aka ugbu a. O kwupụtara nke a n'oge a na-agba ya ajụjụ ọnụ ka o mere njem gaa leta isi ụlọ ọrụ na-ahụ maka mbubata nke ihe ndị mere n'ala anyị akpọrọ n'Haiti n'aha mkpirisi bekee na Abuja. Gbajabiamila onye rụrụ ọrụ dịka onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ nnọchiteanya n'oge gara aga kachapụrụ akụkọ na-efegharị n'ọchịchị etiti na-arụsi ọrụ ike ịtụpụtagasị usoro ndị ga-enye aka mee ka itinye ihe ndekọ nke oronshanye ahụ n'ọrụ bụrụ nke ga-aga ziriri werere. Dịka akụkụ mgbalị ịhụ na egbochiri mfesa nke ọrịa nje mpox, otu mba Amerịka na-ahụ maka mmepe mba ụwa nke akpọrọ USAID n'aha mkpirisi bekee nyela ala Nigeria ndụdụ ọgwụ mgbochi maka ndị rurula afọ 18 maọbụ karịa n'ihe metụtara nje mpox dị 10,000 n'ọnụọgụgụ. N'okwu ya nye ndị nta akụkọ na ememme nnyefe ọgwụ mgbochi ndị ahụ, onye isi nke ụlọ ọrụ na-ahụ maka ahụike na mmepe ya nke ka mkpa n'ogo ime obodo nke akpọrọ NHPCDA n'aha mkpirisi bekee bụ Muyi Aina mere ka mara na nkesa nke ọgwụ mgbochi ndị ahụ ga-amalite ozugbo ebe a ga-elegide anya na steeti ndị nwere ndị bụ ya bụ nje n'ọtụtụ oke elu nakwa ndị ọrụ nke nọ n'ihu ọrụ ma na-eso ndị nwere nje a na-emekọrịta ihe. O kelere gọọmenti mba Amerịka maka nkwado ha ma kwe nkwa iji ọgwụ mgbochi ndị ahụ mee ihe n'ụzọ dabara adaba nke ga-echebe ndị mmadụ ndụ ma belata mfesa nke nje ọrịa mpox gburugburu ala Nigeria. Ụlọ ọrụ ala anyị na-ahụ maka nchịkwa ntiwapụ nje ọrịa NCDC n'aha mkpirisi bekee kwuru na ekwesịrị inwe ihe ndekọ nke ha ji n'aka bụkwanụ nke ha kọwara ugbu a na ihe dịka ndị bụ nje ọrịa ahụ n'ala Nigeria dị mmadụ 39 ebe a na-enwebeghị onye ọbụla o gburu n'ime steeti dị 33 tinyekwara isi obodo Abuja bụkwa n'ebe ahụ tarala nje mpox.
ọchịchị etiti na gọọmenti steeti dịgasị iche iche atụkọtala ego ruru otu ijeri naira iji zụta igwe mita ngụkọ ọkụ latrik bekee kpọrọ prepaid. Onye minista na-ahụ maka ikikere ọkụ Adebayo Adelabu, onye kwupụtara nke a mgbe ọ na-agwa ndị ntaakụkọ okwu n'Ibadan, kọwara na nke a nọ n'okpuru usoro atụmatụ igwe mita nke onye isi ala. Dịka o siri kwuo, onye isi ala Bola Tinubu na ọchịchị ya na ha emela mgbalị igbochi oghere ndị e nwere n'ihe metụtara igwe mita ngụkọ ọkụ latrik n'ala Naịjirịa site n'iji usoro dịgasị iche iche eme nke a. Ọ gakwara n'ihu kwute okwu gbasara ọtụtụ ndị ahịa ndị na-adịghị ekwe akwụ ụgwọ ọkụ n'ihi na ha chere na ọ bụ nghọgbu ka a na-aghọgbu ha site n'aka ndị ụlọ ọrụ nkesa ikikere ọkụ latrik, mbụkwanụ ndị nwere agwa nke iji ya aka ha na isi ha na-amabunye ndị mmadụ ụgwọ ọkụ, bụkwanụ nke ha chere na ha mụghị, ma na-emesi ya ike na igwe mita ngụkọ ọkụ latrik ga-eme ka ihe niile doo ewu na ọkụkọ anya n'oge na-adịghị anya. Ụlọ ọrụ ndị agha soja na-aṅụ iyi na ha agaghị ekwe ka otu ọbụla maọbụ onye ọbụla jiri ha zụọ ahịa nke ebumnobi ha bụ ileda usoro ọchịchị ọhakarasị nke nọ n'ala anyị ugbu a anya. Onye ọchịagha ndị soja bụ Lieutenant General Taoreed Lagbaja kwupụtara nke a n'Uyo, isi obodo steeti Akwa Ibom, na mgbape ememme nke ndị agha soja nke mbụ na nke atọ ejikọtara ọnụ n'ọkara n'ọkara nke afọ 2024 hiri odo n'ụlọ nzukọ ezumezu ndị chief na Akwa Ibom. Dịka o siri kwuo, oku nke a na-akpọ maka mgbanwe ọchịchị bụ nke a na-anụ site n'ọnụ ụmụ Naịjirịa bụ ndị na-eto eto, ndị na-amaghị otu ndụ dịrị n'oge ndị agha nọ n'ọchịchị kpọmkwem n'ala Naịjirịa, bụkwanụ nke kpalitere ndọlị na ọgụ ndị gbapụtara ihe ma gbaa mbọ maka usoro ọchịchị ọhakarasị ndị nwoke na ndị nwanyị, ndị a na-ahụta ugbu a dịka ndị dike nakwa ndị nna ochie, ndị sụrụ ụzọ maka ebe ala anyị n'ugbu a n'ihe metụtara ọchịchị onye kwuo uche ya. Otu kansụl ala anyị na-ahụ maka mmekọrịta okpukperechi na ibe ya NAIREC n'aha mkpirisi bekee na-agwa ọchịchị etiti ka o mee ihe ngwa ngwa n'iweta n'isi njedebe ogbugbu ndị a na-egbu ndị mmadụ nakwa ịkwafu ọbara n'ụzọ na-ekwesịghị ekwesị, ntọrọ ndị mmadụ nakwa agbuo omekome nke na-alapụ obi nke na-agbago ugbu a, ọkachasị nke agụkọtara n'ala Naịjirịa n'izu ụka gara aga. Otu kansụl a nke nọ n'okpuru idu ndu nke onye isi oche nke otu jikọrọ ndị ụka Kraịst kan n'aha mkpirisi bụ Daniel Oko nakwa onye Sultan nke Sokoto, onye bụkwa onye isi oche nke otu kasị elu nke ndị ụka alakụba n'ala anyị bụ Said Abubakar. Otu kansụl ahụ kwuru na ọ na-ewute ha nke ukwuu otu esi enwe oke iri elu ọjị nke enweghị nchekwa nke na-etiwapụ n'ala anyị, bụkwanụ nke na-agbagharị ka ọ dị ugbu a. Otu kansụl ahụ gakwara n'ihu kwuo na ọ na-akpọku gọọmenti nakwa ụlọ nchekwa niile n'ogo ha dị iche iche ka ha kekwaa ji n'ume na mgbalị ha ịzachapụ agwa omekome na mpụ na arụrụ ala, ka ụmụafọ obodo a nwee ike ị na-agara mkpa ha na-enweghị egwu ọbụla na-enwere ike ịwakpo ha. Onye isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka nrụrụ aka ego na igwucha ndụ mbụ EFCC Ola Olukayode na-agwa nnukwu ụlọ nzukọ omeiwu ala Naịjirịa ka ha mepụta iwu nke na-akwado ụkpụrụ nwa nnụnụ ọgbaama nke gọọmenti. Olukayode kpọrọ oku a n'ọgbakọ otu jikọrọ ndị ọkaiwu hiri odo na steeti Lagos. Ọ rụtụrụ aka na mgbe ọbụla emepụtara iwu a na ọ ga-eme ka ndị ọrụ nchekwa chebe ndị niile bụ ndị bụ nwa nnụnụ ọgbaama ebe ọbụla ha nọ, ebe ọ kpọkuru ndị ọkaiwu niile gburugburu ala anyị ka ha bụrụ ndị nke ga-anọgide n'oge niile jiri dị uchu were na-arụ ọrụ ha.
eyiela na a ga-eli ozu onye isi oche ọhaneze ndị Igbo nwụrụ anwụ bụ Emmanuel Iwuanyanwụ n'abalị mbụ nke ọnwa Nọvemba afọ anyị nọ na ya bụ 2024. Nnukwu otu kọmitii maka olili ozu Iwuanyanwụ mapụrụ ọkwa n'isi obodo Abuja ngwa ngwa onye gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma hiwechara ya bụ otu. Gọvanọ Uzodimma kọwara na ọ bụ ndị gọvanọ ise na mpaghara zonu nke South East ala Nigeria tịchịkọtara aka ọnụ wee hiwe ya bụ otu dịka nzọụkwụ ahụ bịara dị oke mkpa iji hụ na elishiri Iwuanyanwụ lara mmụọ ike n'oge ememme olili ozu ya. Omeiwu Ben Obi onye bụ onye isi oche nke otu kọmitii ahụ rụtụrụ aka na Iwuanyanwụ bụ ochie dike nwa afọ obodo a hụrụ obodo a n'anya, bụkwa onye nke bụ nwa afọ ama ama na mba ụwa, onye jiri ọganihu ndị Igbo n'ebe ọbụla ha nọ were kpọrọ ihe. Igbo ndị ọma, ọka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV ka ị na-ege ma na-ekiri. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike maka na ana m abịa. Na-eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị anyị ji n'aka ka fọrọ. Akụkọ sitere na mba ofesi. Ndị ikpe nke mba Amerịka agbaala akwụkwọ ọhụrụ ọzọ maka ikpe ha ji n'aka megide onye isi ala mba Amerịka bụ Donald Trump n'oge gara aga maka ebubo a na-ebokwa ya ịma amụma ma itinye aka na mpụtara okwe ntuliaka nke afọ 2020 mgbe Joe Biden merichara ya na ya bụ ntuliaka. Nke ahụ bụ nzaghachi nyere nchabi ikpe nke ụlọ ikpe okpecha ọgwụ nke mba ahụ mere n'ọnwa gara aga, bụkwanụ nke kwuru na ndị isi ala nwechara ikike gbara oche ha okirikiri nke na-egbochi ikpe ha ikpe n'ihe metụtara omekome nakwa mpụ n'oge ha ka nọ n'ọchịchị. Okwu ikpe ahụ emegharị ka bụkwa okwu ikpe anọ nke ha ka ji n'aka, bụkwanụ nke ha ji megide Trump na mbụ mana ha na-emetụtazi ya ugbu a dịka ọ bụ onye na-azọ ọkwa nke ndọrọndọrọ ọchịchị, ọ bụghịzi dịka onye isi ala nọ na oche ọchịchị. Trump agọọla peperere na onweghị ihe ọbụla dịka itinye aka n'okwe ntuliaka nke o mere n'afọ ahụ a na-ebo ya ebubo, ebe o mesiri ya ike na enweghị ihe akaebe ọbụla ndị na-agba ya akwụkwọ ji n'aka na-akwado ebubo ahụ, nke na-ekwu na nrụrụ aka ịtụ vootu gbasapụrụ ebe niile n'oge ntuliaka nke afọ 2020 na mba Amerịka. N'akụkọ azụmahịa, onye aka ji akụ mba South Africa nakwa onye isi oche ụlọ ọrụ mmepụta ngwaahịa ndị eji ekpori ndụ na nke nọgasị na mba ndị ọzọ bụ Johan Rupert awụferela Aliko Dangote, onye isi oche nke ụlọ ọrụ Dangote, dịka ọgaranya mba Afrịka niile. Dịka ihe ndekọ ọhụrụ enwere na-egosipụta nke si n'aka ndị na-edekọ ihe akpọrọ Bloomberg Billionaires Index, ego Rupert nwere ugbu a ruru ihe dịka ijeri $14 na-awụfere Dangote, onye akụ ya niile nọzi ihe dịka ijeri $13.4 nke dara ada ugbu a. Ihe ndekọ ahụ na-egosi na akụnụba Rupert jiri otu ijeri $87 gbago n'ime otu afọ, ebe nke Dangote jiri ihe dịka otu ijeri $69 adatuo n'ala. Nwa amadi ọzọ nke mba South Africa, onye aha ya bụ Nikki Opeheme, na-agbakwa onye nke atọ dịka aka ji akụ na mba Afrịka, onye ego o nwere ruru ijeri $11.3. Ọdịda nke ego Dangote dara bụ nke ihe ịma aka nke ogbe azụmahịa nke ala Nigeria nọ na ya kpatara, bụkwanụ ebe ụlọ ọrụ ya kachasị na-arụ ọrụ na ya. Ụlọ ọrụ Dangote zutere ihe ndọla azụ ndị dị ọtụtụ n'ọnụọgụgụ
ọnụọgụgụ nakwa okwu metụtara ụlọ ọrụ nshipụta mmanụ ya nke kpara ya aka ọjọọ bụkwanụ nke mekwara ka ọdịda ya nwee ike bụrụ nke mere eme na nke ọzọ abụrụkwa ndakpọ nke akwụkwọ ego naira na-adakpọ n'ala Naịjirịa. N'ikpeazụ n'akụkọ egwuregwu, ndị ọgba bọọlụ na-akụ bọọlụ ndị ogbu bọọlụ na-akụ bọọlụ nke ala Naịjirịa ga-abụ ndị ọnụ ọchị ga-awa n'oge akụ bọọlụ Naịjirịa nke afọ 2024 ga-abanye afọ 2025 bụkwanụ nke ga-amalite n'ụbọchị Satọde bụ nke sochiri mkpebi nke otu bọọdụ NPFL mere ibuli ụgwọ ọnwa nke ndị ogbu bọọlụ a site n'iji pasentị 50 mee nke a na-abụghịkwa akụrụngwa ọhụrụ ndị nke a ga-enye ha maka nzirịta ozi. Nke a bụ mmezu nkwa nke onye isi oche otu bọọdụ akụmbọọlụ nke ala Naịjirịa bụ Gbenga Elegbeleye, onye kwere ya bụ nkwa na ngwụcha oge akụmbọọlụ nke gara aga. Onye isi oche otu ndị ogbu bọọlụ Naịjirịa Sani Zubairu kwuru na nke a bụ eziokwu ebe ndị ogbu bọọlụ n'ala Naịjirịa ugbu a na-enwetala ọzụzụ n'ihi akụmbọọlụ ahụ nke ga-ebiri ọkụ n'ụbọchị Satọde. N'ọzọ yiri ibe ya, onye ọkụ bọọlụ mgbachite nke otu egwu bọọlụ New Akalud nke mba Saudi Arabia bụ William Trust Ekong alọtaghachila otu egwu bọọlụ ala anyị bụ Super Eagles nke mbụ na mbụ ya kamgbe agbachara bọọlụ iko AFCON nke afọ gara aga, tinyekwara ndị nke na-akụrụ otu egwu bọọlụ Nottingham Forest bụ Olaoluwa Aina nakwa Taiwo Awoniyi nakwa onye akparakpa ndị Napoli na-amatabeghị ebe ọ na-anọ ugbu a bụ Victor Osimhen. Ha so na ndị ọgba bọọlụ 23 otu na-ahụ maka egwuregwu bọọlụ ụkwụ n'ala Naịjirịa kpọrọ oku maka ịma aka ntozu oke nke iko African Cup of Nations nke afọ 2025 nke ga-adị n'etiti ha na mba Benin nakwa Rwanda n'abalị 7 nakwa abalị 10 nke ọnwa Septemba. Onye ọkaibe n'ịkụ bọọlụ nke AFCON bụ Trust Ekong bụ onye Bright Osai Samuel, Bruno Nyemachi, Oluwasemoloyo Ajayi, Calvin Bassey, Aina nakwa Olisa Nda nke otu egwu bọọlụ Orlando Pirates ga-esonyechara n'otu aka ahụ na akụmbọọlụ ahụ. Ndị ọgba n'etiti nke otu egwu bọọlụ Leicester City bụ Wilfred Ndidi, Rafael Onyedika, Hassan Yusuf Abdullahi, ndị nke otu egwu bọọlụ Lazio bụ Fesayo Dele Bashiru, Frank Onyeka nakwa Lexi Wobi bụkwanụ ndị ọgba n'etiti nka bụkwa ndị akpọrọ oku maka isoro na ya bụ ịma aka na ihe metụtara ịnapụta bọọlụ. Ndị na-akụrụ otu egwu bọọlụ AC Milan bụ Samuel Chukwueze, nke otu egwu bọọlụ Sevilla Kelechi Iheanacho, Boniface Victor, Moses Simon na Demola Lukman ga-esonyere Osimhen nakwa Awoniyi n'akụkụ nke ịnapụta bọọlụ. Ndị ọma, ọ bụ n'akụkọ egwuregwu ahụ ka anyị na-achịsọwa n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie ya kpamkpam ka anyị chetaghachiri gị isi akụkọ ndị hiri odo n'akụkọ anyị taa. Otu pati Labour na-eyi egwu inye gọvanọ Oti nke steeti Abia ntaramahụhụ maka ebubo nnupụ isi nke ha na-ebo ya. A ga-eli ozu onye isi oche ọhaneze nwụrụ anwụ Emmanuel Iwanyanwụ n'abalị mbụ nke ọnwa Nọvemba afọ 2024. Onye isi ala Tinubu ga-eme njem nke metụtara ịkwalite akụnụba ala Naịjirịa site n'ịga mba China n'ọnwa Septemba. Ekele m gị onye ọma maka ị na-ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke taa, na-asịkwa gị chebiri anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.